National Broadcasting Commission NBC Maazị Charles Ebu agwago ndị nta akụkọ nakwazi ndị ọrụ mgbasa ozi dị iche iche na Anambra ka akwalite ezi ọrụ ma na-erube isi n'ukoro kwesịrị ndị na-eweta ozi tupu mmemme họpụta ka a na-eme ya na ka emechara ya na mmemme họpụta ndị ọzọ ga-eme na steeti a. Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ a. Maazị Ebu bụ onye anọchitere anya ya site n'aka odeakwụkwọ ya bụ otu Oriakụ Gloria Makinde kwuru nke a na ọgbakọ otu ụbọchị enwere n'Awka nke isiokwu ya bụ Shaping the Narrative, Ethical Broadcasting for Credible and Peaceful Election. N'okwu nke ya, gọvanọ steeti a Ọkammụta Chukwuma Soludo, onye anọchitere anya ya site n'aka kọmishọna ahụ maka mgbasa ozi Dọkịnta Law Mefọ, kwupụtara ikike ọrụ mgbasa ozi nwere iji chigharịa ebumnobi ndị mmadụ. Ndị isi oche ụlọ ọrụ mgbasa ozi dị iche iche dị na steeti a nke gụnyere onye isi oche Anambra Broadcasting Service ABS Maazị Chris Mọlokwu nakwa onye general manager nke Kpakpando FM Comrade Monique Okechukwu, onye program nakwa station manager nke Wazobia FM Maazị Moses Okonkwo, onye head of content na Ijere FM Orifite Maazị Leonard Ona kwekọrịtara ịhụ na ha sonyere iwu NBC ma na-eme ya bụ nhọpụta na steeti a.